ọma eji eje mba daalụ nụrụ nne anyị chịkọtakwa azụ ọzọ anyị kanọsi n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ebe nke ihe niile na-eme akarụsi onye nduga obere Maazị Charles Ikwu Egbu onye nke eji iche okwu n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn anụmasị unu daalụ nne isiokwu anyị ka were si iji igwe kọmputa wee na-egwu ndị mmadụ cha ndụ ma ọnọdụ ya bụ ihe dobere anyị n'ime obodo anyị Naijiria tata nke akpọ Yahoo boys and girls kedu ka anya bụ ihe si dowe anyị o jegwekwana na mba ụwa jije taa anyị ule ụdị agịdị a na-agwa gị na-awụzi ụdị ọya eme nwe ka isi na-apụ na mba ụwa ebe unu ilutere ana weta international passport gosi anya bụ ka asambodo eju ebe isi asịsị isi wụ Naijiria dị anya ada na nyewe gị anya otego anyị ule o tele anyị ure lekwa anyị ugbu a la mba Amerịka ọ lawo mgbe mbụ ọwụ na Amerịka enyegokwana gị akwụkwọ iji abata ọ lawo na-abịa n'otu dị ugbu a ịma na ịkara aka enye gị asambodo iji abata afọ abụọ mgbe ọla o mechara agwụ ị na-agahụlekwa ịga interview ọzọ a na-akpọzi ya drop box ebe echesara ha paspọtụ ebikwa ya ọzọ maka ugbu a n'ihi na ihe ọjọọ ndị anyị na-emela Amerịka ihe Amerịka gasị ugbu a wụ ma ndị a na-emebu drop box onye ọbụla gara abịa maka interview ọsọkwa gị dekwa ohu afọ atọ na iri ị ga-abịarịrị interview ma akwụkwọ nke mbụ enye gị mee expire ha jọrọ njọ ma o mere expire ma ị agadi ụlọ ọgwụ ị ga-abịarịrị interview ma onye na-anwụ anwụ ọ ga-abịa interview so n'uche obi m ndị na-achị anyị kwesịrị ilebakwa n'ihe anya ụmụaka onwekwana ọrụ ha nwere ka anyị chọtara ha ọrụ ezigbo ọrụ ha ga na-arụ ọ bụghị mgbe ọla ụmụaka gacha mahadum pụta a ga-enye ha ọrụ ọ jọrọ njọ onye na-enye ọrụ ya chọrọ n'onwe ya ọrụ ma ọhụrụ nke ọ ga-emeni omeni nke ọhụrụ emela asị na ọ na-egbocha ndụ ndewo ịma na n'akụkụ nke ọzọ niile ana m asị na ife gbasara nya wee iji igwe kọmputa wee na-egwucha ndụ ma na-egwu isikwanụ m ka ebe mmiri a si baa n'opi ụgbọgọrọ aka m asị gị na o ya esi kewekwa n'aka ndị nne na nna maka onwere ka eyi esi ghara isi aka wee gbaa ụchụ ekwulu ngene na ụdị awụlụ na mgbe niile nọbe nne na nna ya sirapụkana nke na-agụ na mahadum wee na-emenyawo ihe mana ị nọgodu na mahadum wee na-emenyawo Yahoo ihe ọlụ igwe chandum nwa na-egwu eji igwe kọmputa egwu o nwere ka ihe asị m na ị nọcha n'anya mahadum nata na nne na nna ga-eme nyopụ nnata na ọdụkwa ka nwa ọ na-apị gịnị ọnya lụrụ kọmputa ọnya lụrụ mobile phone kwa ụtụtụ ọkpọdo isi na ọ na-apị ife na chifu na ụtụtụ ọkpọdoro isi na-apịa ụfọdụ ka ọ na-eme elu ọmama agbaele nwa aja n'ukwu eluzi ọwụ na ọmama ndị nke na-ekpute siki ma ọwụ ndị mere ọda aṅa elu ha taịpụ nwa ha atapụlịrị wifi were na-emele ife ọ na-eme n'abalị ifuge ụfọdụ ka ọ na-eme elu ọ kacha aka na mgbe unu na-evele anya fụ na nwatakịrị etonitegwe bido yuzuwe igwe kọmputa a na-enwe parental guidance n'igwe kọmputa mgbe a gị wụ nne na nna unu na-etili nwatakịrị ya anya onwe ka anyị na-esi gaịdị cha anya ije n'opera mini ma ọwụ ọda aṅa onwe saịtị ndị oyi eme elu ablọkụ cha na nwatakịrị ya ama na-aba saịtị ya maka mgbe a na-ablọkụ ya ọwụlọ n'elu na blọkụ a na nwatakịrị ya ama abaji na saịtị ya na-ene na ụmụ agbọghọbịa gba ọtọ na ọda aṅa ma ụmụ ikolobịa gba ọtọ o nwegasịkwazịlụ ihe ndị ọzọ a na-ablọkụ cha na nya igwe kọmputa ma ọ na nya mobail fon tupu iweli ya tụrụ ala ụmụaka ọzọkwụziwo na mgbe ụmụaka niile etonite akwụkwọ nsọ mere ka anyị mara na train up a child in a way he should grow and when he is old he will not depart from it. Kedu ụdị okporo okwu na-azụrụ ụmụaka unu ọ ndị nke elu unu awụlụ ndị nke nne na nna solo okwu ọnụ m eso n'omume m ikwutere nwanne maka nne na nna ile anya mgbe ọla ụmụaka gbasara mahadum lọta ụlọ chege bụ otu nwata ga-afụtakwana ebe eze ụlọ ọ ga-afụta ibe isi efere mmịa onye ga-azụ ụlọ sari efere shiria mmiri o ji awụ ahụ bịa kọrịa akara ụzọ nna o nne o
bịa ka ịsa ahụ ịsacha ahụ ka irie nri ha njọrọ njọ chibọ kpọọ ya aha ya Chukwuemeka fụta bịa ka ịza ụlọ a na-echetali ala ụzọ na-echetali ma ọ fụta Chukwu na-enyego gị ike taa ya ọkpọ ọnwa gị taa ya ọkpọ n'isi ya onwe ihe ahụ o kwesịrị ịnụrụ ụlọ ya rụọ ya ọkwanye ọtụtụ ndị na nna kama ime ihe ha ga-asị mba I have a nanny gbukwuo onwe gị nga elu ụmụaka emebie elu ụmụaka emecha nkịtị mana ọ nwekwara ebe m na-alụta uli aka ịfụkwala ife gbasara mana ịma asị na m amaelu aghara ike nyụrụ ahụrụ ejeke isi ọkpọ mana ọ wụrụgodo ala na onwe ka o si wee dị ụdị o megwere na ọwụ na nyawo Yahoo abịagwo bebe n'anyị n'ihi n'ime obodo Naijiria ọ wụrụgodo na ndị uwe ojii anyị a na-alụ ọrụ maka ebe bụ nyawo isi nna anya na ya na-awụlụ ọ wụrụgodo ekwugo eme na mbụlị si na ekwesịrị iwu onye egwuru wayo onye egwu onye acha ndụ uwe onye ọcha na mba ofesi ekwesịrị ụdị anyị na-anụ na ọha nta akụkọ ife na o nwere nwanne anyị na-agụ egwu naira mali ibuga na ifenya na ndị EFCC a na-atụ onwefa John Joloka elizu ụka na-abụgala aga onye atụ ibie John Joloka ebe a asị onye enye onwe onye abel ebe chi onye abịa na kọtụ mbasị asị onye ya nọ na prison custody esi ọ na-eme o kwesịrị iwe elue ụdị a sị na afụ credit card ife nwa n'aka ya eme nke nwembe ọwụ na-emecha ọwụla eziokwu ma ọwụ ọdanga achọba onye nwenye ya credit card ma onye ji egwocha ndụ ma ọwụ amalụ ka nya ihe si je ekwesịrị amalụ ọwụ na ndị mba ofesi emi edejele ndị ntapụlụ akwụkwọ achọba nwa amadi egwu onye acha ndụ ma achọba ya jide aka na-abaghị onye ofu aka atụ anya nga n'ofe nke be ha atụ onye nke be anyị nga n'ofe ebe ya eme maka ọnwụ na-esilo na-atụwa nga elu onye ọwụ na nọlụbie sisi ime nyeze ọjije mee report na police station ọ kwesịrị iwu mgbe ị na-eji ime report na police station eme ga arrest maka ilu a na-enwe ndị wọchị jụbada mgbe ọ ya na-eti ndị mmadụ eji egwu hacha ndụ ma elu ị na-achụ akụnụba ebe akụ onye ego ụgwọ nwa ezuru onwere ihe overtime na-eme ilekwana anya ndị ọcha na-eso egwucha ndụ ma ọtụtụ n'ime ha na-akwụ tax lala ha ịbịakwana ị na-akwụ tax lala gị ga-abịakwana ka ị bịa zuo ohi la Naịjirịa ọ ga-adịrị nwa bekee mma ekwetara m ha n'ikwu ala atụ nwanne anyị nwoke atụ onye gwurucha ya anwụ nwa mgba bekee atụ ya nga maka o nwere anya ukwu anya mere o jiri esi mba ọkwara onye na-achị obodo sandụ m ka ọ bịara n'igwe anyị gịnị ka a na-ekwu ka ọ bịa nga bịa mee ihe na ọ bụ ohi ikili ezigbo ohi nne kedu ka ihe esi nọ na mba Amerịka asị gị na enwere onye blọk na Naịjirịa sisi na obele ego ma ọ bụ sisi eme nke nwe m ibie sisi na ọkwa iwuzite nwa obele ego na maka ihe na-atụ ha anya onye ọwụ na-egwurucha ndụ ma ọwụ ndị nke egwu 419 ndị nke ndị na-alụ loka na Naịjirịa onye ọwụ na-elili ụdị a ihe na-ebute ewu elu ohi ka gị nwa jebele ije zuo ya eziokwu dịka ụdị nke na-eme ndị nke akarị gị usoro agata brother schools ọsụọlụ gị ofe asụsụ ịbazi eme ka onwe nwanne ya nke dị na-akọ ọkatasị ya wetin that brother dey tell you si he ask me where so market dey I say be like say na so we dey take jam n'ọkụ because maybe we go know whether we go help am nke a na-akpọ kacha gịnị ya na-abụ bịa ọ na-adị m ka mba onye ọlụ nta akụkọ ka m bụ na ekwesịrị m ịmụ ihe niile Reverend Father na-eme ilu onye kanselin di na nwunye ọnụlụ nwaanyị adị ama o gwara o mana ajọ ọnụgụ Reverend Father na-enye kanselin di na nwunye wu enwe nsemokwu ejekwu ọnụgụ nwaanyị mbụ in spirit alọkakwa na ekwesị na si married to Jesus alọkakwa na ekwesị na Chukwu ihe na-ekwu ewulu na ekwesịrị iwu elu maka onye awụ onye wu onye mbụ wu onye ohi ezitere analụghị ozi onye blọkụ a ma ndị nke akarị gị usu a ọ ya wụ na si na obu handset si na o ju na 50 cartons nọ na warehouse na o jikwasị nya Togo na ya mala ebe nya ya ejele nya ngwa afịa agbalụje na ofu warehouse carton imama na aja ka agba na carton na akarị asịghị na ofu emepe ofu efu fonu oju na ofu asịghị n'ọzọ iweta nwa obele ego fonu ya nọ n'ime warehouse a na-egosi wee keluo ngwa afịa 10 million naira asịghị kama na ije weta 1.5 o nwere ike luo ngwa afịa 50 million na iwetara na 1 point
sisi eme nke nwa si agbapụta ya si gị na ha ele si elewe na ihe n'idi iwe onye ya eweta nwa obere ego asị ekiliacha ha n'anya ngwa fekwa ụgwọ nke nwa logistics n'ibie si gị na ha eke ulu pụta na ụzọ na-abụ na si ayali ekele ulu si eke enyere 70-30 si wele star 70 si ha nwee wele 30 onye egwe tie ewe si egwu ata anyị ego n'isi nakwa na ego a na nkịtị na-abụ efugo na onye awụ onye ohi maka onye si bụ dị na Naịjirịa mgbe mbụ ọnwa ka nsi jeje zuo foonu mmadụ wetalesi gị elu echi niile polisi bụ ime arrest eme arrest m nwa zuru nye ohi foonu akpọrọ m kedu ebe ndowe nya foonu si na nlesiri mmadụ akpọrọ m bebe gị nwa onye nlesiri ya foonu ntaramahụhụ nke gị ya aka elu na magistrate court mgbe ka o si dị na constitution Nigeria enye m bel 10,000 naira bel onye zuru nye ohi anyị enye gị bel 500,000 maka ọnwụ na nzutere foonu bịa ikwele egonya foonu mata foonu ata n'ụlọ na akpịrị ọ mbechabeghị ikwele egonya foonu elu ịda na nje tọgbọli onye nwe ya ohechi niile foonu mmadụ mezuo ma na nzu onye na onwere onye ya ego nya foonu apa mbem gbọọlụ ka o si dị ngwa ka anyị dobili nwa obere ezumike igbo ndị ọma eje mba nke a agba nke ikpeazụ ka anyị na-abata ma anyị chigata azụ anyị enwee ike tụtụgasịa ọnwa obere ndụmọdụ anyị nwere inye ndị mmadụ anya nya ha sonyere na anyị ka anyị dobili dị ezumike anyị na-echigata azụ